Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu. N'anya n'iru akwụkwọ, unu ga-afụ na ọtụtụ imerime ndị ntorobịa na agbọghọbịa na-eme protest maka ofu musician nke dị popular ama ama n'iru akwụkwọ. Unu n'anya, unu ga-afụ ya bụ ife. Nke a bụ nke ndị Ondo State of Nigeria. Isi ihe ozi a gbasara ya maka ofu ntorobịa nke ebiri ebu ya bụ ife. Cheta na ọ bụ na Ondo State of Nigeria, ndị ntorobịa si na iwe na-ewe fe n'ihi na ha na-eme ngagharị nke udo maka ofu onye musician nke ama ama na-efe n'efere mba ụwa nke eniri ka nwa ọkụkọ. Unu n'anya, unu ga-afụ ka nya bụ ife na-aga n'iru. Nke a bụ ụmụ akwụkwọ ndị FUTA na-eme ngagharị nke udo, si na ya bụ nwa amadi ekwesịghị ekwesị ka enie ya ka nwa ọkụkọ. So fa na-agwa aka na-achị obodo nke Naijiria ka ha na gịnị ka fenye nwa amadi a ikpe nkwụmọtọ. Ndewonu. Ọ bụrụ na ị nweta ife ozi a, biko kaba arụ ka ị tụsara anyị ya. Unu n'anya, unu ga-afụ na imirikiti ụmụ ntorobịa anyị na-eme gịnị, si na obi adịrọkwanụ fa mma maka ya bụ ife. So gbasara m ife ozi a. Nke a ka a na-ekwu na ọnụrụ mkpu akwa nwa nke mmadụ na-agba n'ọsọ na-agbatara ya ọsọ enyemaka. Cheta na aka m bụ Maazị UC. Nke a bụ na ụmụ ntorobịa gwuru n'ụlọ, ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa gwuru n'ụlọ maka na obi adịrọ fa mma. Nke a bụ nke ndị Ondo State of Nigeria. Let me see that placard. Sorry. Let me see that placard. So, unu n'anya, unu ga-ahụ ka No, the small case. So ha chọrọ ikpe nkwụmọtọ, ha chọrọ ikpe nkwụmọtọ. Unu n'anya ife edere, say no to the and say no to the. So ha chọrọ ikpe nkwụmọtọ. Gbasakwara m ife. So nke a bụ ngagharị nke udo. Cheta na onye na-ewetara gị ife ozi a bụ Maazị UC. Si ife ị nwere ike imedowe mbụ na ọ bụrụ na ife ozi a, biko kaba arụ tụsaa ya. Tụsara anyị ya ka ụmụnna anyị sole na ụmụ ntorobịa na-eme ngagharị nke udo. So a chọrọ ikpe nkwụmọtọ. So ụnụ afụrụ ife dị na placard. So ụmụ ntorobịa anyị na-ewe iwe. Agazie. So, ndewo. So unu n'anya nwa amadi, ọ bụ nwa amadi nke eburu ebu ka ọkụkọ. Ndewo. Justice for Mohbad. Ntị m akara ntị unu, unu nụrụ ka ha na-ekwu ya bụ ife. So a na-akpọ gọọmenti nke etiti ka ha mee gịnị, ka eme ife ekwesịrị, ka udo tọrọ atọ were. dị n'obodo anyị. Ndewonu. So, imirikiti ndị ntorobịa na agbọghọbịa enubutego n'igwe dịka ịfụnanya nke fa nwere na otu nwanne fe nwoke nke na-ala mmụọ. Fa sị na fa ekwerekwọrọ na ọ bụ ngagharị nke udo ka fa na-eme, ka fa na-eje ka gọọmenti etiti na gọọmenti ime obodo mee gịnị? Nye ikpe nkwụmọtọ. Ebe m na-ewetara unu ozi a bụ the Heart City of Akure. Ebe m si were ewetara unu ife onyonyo. Ife ị nwere ike imedo ife ife onyonyo, biko kara arụ tụsaa ya ka ụmụnna anyị so nye so ọ gwụsịa ka ọ ha n'onu. Ee, Igbo mụrụ nze m ọzọ, ana m asị unu ndewonu. Savage. So unu n'anya, unu afụ nwa amadi nke esere ife onyonyo ya. Imole! So ya ka ha na-ekwu na fa obi adịghị fa mma. Eh? Na fa na-aga ngagharị nke udo. So obodo abụrụgo afọ igwe, ọ gwụsịa ka ọ ha n'olu. Ụmụnne m, ndewonu.